Ife ọbụla ị na-eme n'ụwa yọba Chukwu ka IKENGA gị dịzile maka IKENGA dịla ọ bụrụ ka wele mana IKENGA dịrị ọ bụrụ ntedi ike malụ yọba Chukwu ka IKENGA gị dịzile maka IKENGA dịla ọ bụrụ ka wele mana IKENGA dịrịle ọ bụrụ ntedi ike malụ ife ọbụla ị na-eme n'ụwa yọba Chukwu ka IKENGA gị dịzile maka IKENGA dịla ọ bụrụ ka wele mana IKENGA dịrịle ọ bụrụ ntedi ike malụ Ifobu ni na mene n'ụwa nwanne o yọba Chukwu Olisa aka IKENGA gị aka IKENGA gị o sikwala ike o Olisadoo onye wee gboo na-ajụ ajụjụ Chukwu kelu nwoke na nwanyị mana nwoke bụ onye Chukwu nyere IKENGA n'ụwa o nwere okwu mkpụrụ okwu mụ na-agwa ụmụ ụwa agwara ụmụ ụwa wee sị na onye nọ nkịtị bụ mmugwu n'ụwa maka na nkịtị adịrọ mmụọ n'ịnọ nkịtị nọ na-ebutezi ntaji anya nkịtị butere anya ofo nkịtị butere iwe obi n'elu ụwa iwe obi bụ amụsụ a na-ata ata n'ụwa Olisadoo nye nwegwu Chukwu kelu nwoke na nwanyị Chukwu nyezili nwoke IKENGA n'aka ya ka nwoke ji agba mba akwụgharị ya ka ndị wee kwuba okwu si onye ọbụla chọba ife ọ ga-alụ maka na nkịta adịrọzi mmụọ n'ịnọ ịnọlụ nkịtị bụrụ mugwu nwanne m mana ị na-agbazinụ mbọ biko yọba Chukwu Olisa ka Chukwu Olisa gozie ka IKENGA ka aka IKENGA wee dịle nwanne m maka na Chukwu kele ụwa wee kezie IKENGA Chukwu kele IKENGA n'ụdị n'ụdị onye ọbụla na nke ya o nwere ndị nwere IKENGA ewu o nwere ndị nwere IKENGA ugo o nwere ndị nwere IKENGA mọnke o nwere ndị nwere IKENGA agụ nkwọ ịma na ndị Igbo na-atụ inu amaka nwoke ara na n'elu ụwa IKENGA nwoke ga-adịli niile mana nwanne m na ị ga-agba mbọ maka na onye lara ụlọ egbulegbe ya n'elu ụwa okwu ka mụ na-ekwu ife ọbụla ị na-eme o yọba Chukwu ka IKENGA gị dịzile maka IKENGA dịla ọ bụrụ ka wele mana IKENGA dịrịle ọ bụrụ ntedi ike malụ ife ọbụla ị na-eme n'ụwa ị na-azụ abịa yọba Chukwu ka IKENGA gị dịzile maka IKENGA dịla ọ bụrụ ka wele mana IKENGA dịrịle ọ bụrụ ntedi ike malụ ịma na ị na-elu anya n'ime na Chukwu kelu uwe kesigo ụwa wee debe ụwa Chukwu kelu n'elu ụwa na-atọ lelele ụwa n'ọtọ karịla soki mana ọ bụzi ndị nọ n'ụwa n'ebe n'ụwa ya emebigo n'ụwa ha pịtọsịa elu ụwa nọ na-atọ ụtọ nwanne m ọ bụ na ife onye nwere ego iwe gwa ya onye n'ụwa emebigo ife ọ ga-agwa bụ onye mebi ụwa ọkwụ anya ụgwụ ya mana ọ bụ na ifuzi onye na-enwere ego n'ụwa iwe gwaba ya n'enu uwe mebigo
anyị bụ na anyị nọzi n'ọgwụgwụ oge nne n'ụwa anyị nọzi echere ọbịbịa Jizọs ye nne n'ụwa emebigo onye nwụrụ ọnwụ nne n'ụwa ife ọ na-eme n'ọgwụrụ agụ maka ekpoche dịka aja one n'ụwa ife dịka elulu na ọ ga-agụ maka na onwelu ndị bịalụ n'enu ụwa wee kilibe enu ekili n'anya enu ụwa wee yalụ fa wee gaba fa wee gbala aka wee na fa nwere ikenga mana ikenga fa n'ọdụrozi ile chacha na fa nwere ikenga mana ikenga fa dịrị ile ma nta mana onwelu ndị bịalụ ụwa wee kwechiri enu ụwa wee nalụ owefu ụwa ji bịa na fa bụ ndị ebighị na fa nwere ikenga fa n'ọdị ile nwanne m mana onye na-enwere ego n'obodo na-akpọfa ndị ọgwụ ego ịma na onye ụjọ a na-eburo mmanwụ ịma na onye ụjọ adị abụ ọgaranya nye niile obi ọ bụrụ dike ogo ka mụ na-ekwu obodo maka Chukwu kere ụwa gwara anyị jebe n'ime ụwa ka anyị melie n'ime ụwa ka anyị bulu ego dị n'ime ụwa wee libe ka anyị melie n'ime ụwa anyị bili n'ime ụlọ dị n'ụwa ka anyị merie n'ime ụwa nwanne m ka anyị nyaba moto dịzi n'ụwa ka anyị golibe n'ụwa ife bụ nkwa Chukwu kwere anyị broda akwụkwọ nsọ n'okwulu sị onye na-adịrọ kwuo mana ọ jụrụ oyi a ga-agbụpụ ya n'ọnụ n'ụwa okwu ka mụ na-ekwu n'obodo onye bịara ụwa doo yọba Chukwu ka ikenga gị dịzile maka ikenga dịle ọ bụrụ oke awele mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ nwanne m ife ọ bụ niile mene n'ụwa yọba Chukwu ka ikenga gị dịzile maka ikenga dịle ọ bụrụ oke awele mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ ife ọ bụ niile mene n'ụwa yọba Chukwu ka ikenga gị dịzile maka ikenga dịle ọ bụrụ oke awele mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ ịma na ikenga dịzile ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ ịma na ikenga dịrịle ọ bụrụ tedi nwanne m mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ Chukwu kere ụwa ogozi aka ikenga anyị mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ amụta nwoke n'obodo ya bụrụ nwoke mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ amụta nwaanyị anya malụ na ọ bụ nwaanyị mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ Chukwu kelu nwoke n'ụwa ka o nwe aka ikenga mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ onye lara ụla mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ onye lara ụla egwuregwu ya mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ okposi adịzile ọbanye na nkwu eji esi nri mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ ugbo Olisadoo gozi aka ikenga mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ ịma na ikenga dịzile ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrịle ọ bụrụ tedi gị malụ ewere mana eziokwu
ọ bụ na ife onye nwere ikenga ewu na ọ ga na-eme ka ewu akpụ akpụ n'elu ụwa obere uche ka ọ ga-enwe na ọma mma onwe n'elu ụwa ma ncha ife onye nwere ikenga enwe ya bụ onye nwere ikenga amụ nke mgbe ọbụla ọ nọzi na mmanyarị ife ọbụla ọ bụla welu aka ntụtụ ka ọ ga-emegide wee ganye n'ụmụ wee gwue nya nwanne m ife onye nwere ikenga ugo maọbụ onye nwere ikenga agụ nkwọ na va bụ ndị okechi n'obodo okechi na-akarị ọnwụnwa ịmalụgo na fa nwela wele ji abụ ọgaranya na fa bụ ndị ebighi okechi na-akarịla ọnwụnwa ịmalụgo onye ọbụla yọbachia achukwu keli nyezie ya aka ikenga agụ nkwọ dị ile ikenga ugo n'ọdị ile ka ịmalụkwa Olisadoo onye nwe egwu ka mbụlụ egede kene ndị ikenga fadị ile n'ụwa ka nkene onye ego onye nwere ego na ndị ọba Chifu Michael Churchill Uchenna adị eme obute oke ọra obute onye nwere ego bịa keneli ex-emperor stroke pioneer corporate friends club international member n'ụmụ otu heritage association club member na star friends club Cape Town South Africa member na Obezue progressive club nwonye obodo dị na-emeze na ndị ọba nwonye ụmụ ọgali ikenga ịdị ile ọga obodo onye nwere ego obodo ebute ike na Cape Town onwe onye obodo obodo ka ụmụnne ya eze ọmọgọ biele obute nwere ikenga Olisadoo onye nwe egwu na-ekwunyeli obute keneli m lọlọ obute keneli m akụ ugo lọlọ misisi chioma adị eme akụ ugo nwanyị daalụkwa akụ ugo na-ekene m akụ ugo bute oke Olisadoo onye nwe egwu na-ekene onye ọma ife ọbụla ị na-eme yọba chukwu ikenga gị dịzile ikenga dịle ọbụlụ ka wele mana ikenga dịrile ọbụlụ tedi ka ịmalụ ife ọbụla ị na-eme n'ụwa ị na-azụ abịa yọba chukwu ikenga gị dịzile maka ikenga dịle ọbụlụ ka wele mana ikenga dịrile ọbụlụ tedi ka ịmalụ anyị jebezie n'Ọkịja na onwere onye nchọ wee jebe n'Ọkịja luzie n'Ọkịja anyị ejebe n'Ohere eze nnya ọnụma jụrụ ma onwe egwu na ọbịagokwa anyị chifulio na-adị aka chukwu ụzọ odogwu nwere ikenga unu anụgo ogbuefi akụ dị n'obi akụjelipuo n'obi ọgaranya odogwu jelu Tel Aviv n'Israel n'Europe jebili papa onye amị kedozie ma onwegwu na ama mbem ke malụ ozigbo ogwu ehi ugo na-abọ ọzọ dị ebube nze n'isalile dike akọ n'obi na dike adị akọ n'obi eze oyimọma ife mekwa na lọlọ misisi ifeọma ụzọ ocheze nwanyị oniro ọmalịcha nwunye akụ obi ezi nne m ụlụ princess Jessica Chioma ụzọ adakụ obi bilie ọfọ ka mụ na golelu ezi nwanne Prince Powell Izuchukwu ụzọ eze nya nke ọnụ ma jụrụ afụ dị mkpa afụ ogologo ime ụnyami na-aba akụ obi
Olisadoo onye nwe egwu ekene ya onye ọcha ọkwọli egwu nnetili odogwu sapolo ịmalụ ọnwa naanị ọba ya ọnwa jeli pelegini Chief Bright nwa mmụọ osie ọnwa na pele ọnwa nwanyị ụmụ ọgalio na nyoba Olisadoo onye nwe egwu na-agụ olu ya egwu CEO Legendary Hotel and Suite Papa Ejima na Sao Paulo Udeji ekego na nyoba uwe nwere isi na pele oyimu ọnwa ji ege mogo ọnwa ji mote mogo ọnwa mamuni ga-ebunye m moto ọnwa na-edi ajọ njọ Olisadoo onye nwe egwu na-ekwunyeli ọnwa oyimu gaba n'iru ewere Kainaba na-esi agụ n'ọdị n'Enugu iwoloye ka mụ na-eje ka njeke na onye nwere ike ngugo nduru ọma oni na-efe n'igwe n'enu ụwa ọgaranya daalụkwa Chief Edwin Chiwetoke Yedidovu onye ọma Walumu Yedidovu onye ọma Udogwu anaghị eze ọjụ nwonye iwolo na-eze agụ CEO Eva Homes Cooking Gas Limited na Ngwo n'Enugu Steeti Eva Giant Limited Odogwu Chief Executive Officer Eva Homes Cooking Gas na Nsugbe Ọga ebe anyị na-ele gas erika ịbịa ịgbalụ gas eji esi nri naba Yedidovu odogwu Yedidovu kenele m lọlọ lọlọ Mrs. Pascalenu Chiwetoke onye ọcha ugosi mba wee luo Yedidovu ka ugosi mba wee febe ugosi mba wee fekwute Dovu onye ọcha n'ịga adị egumejebe n'ụmụnya njeke na-agụ nwere ike ngwugo ọ bụrụ onye ka mụ na-achọ Chief Chinedu Nweke nwa onye ụmụ eze n'ụmụnya mmiri na-ezorọra ozo mmiri na-ezo n'Igbo ozo mmiri na-ezo n'ugwu ede mmiri masani anị ajụ oyi onye ọma tentewa n'iwere ike ngwugo maka na ugo n'ọdị ebe n'aja ugo adị ebe n'aja kemalụ ọkwa n'ọfọ ka mụ na gọle ijebejebe na ị ga-etulu ugo ịnaba na ị ga-etulu ugo onye ọma Chinedu nwanne m chiki n'oge duga ije ebe ọ bụ na ị na-eje onye ọma maka na udeyi nọ na-ede na Bangkok etewa bụzi ofu onye zuru ụmụ Igbo nni n'obodo Thailand ụwa wee kwere Chinedu Nweke odogwu nwere ike ngwugo onye ọma ka anyị naba n'Imo Steeti ka anyị debe n'ụmụaka ọlụ anyị bata n'ụmụaka ọlụ anyị ejebe Chief Kelechi Uche metere ole Caterpillar ya enu budoza na Bangkok ike na-anya lọ n'ugwu ede mmọnwụ nwegwe keneyi echi na tai echi n'otu Ọnịchado echi Uche Kelechi metere ole odogwu nwere ike nga agụ ngwọ ị nwere ọnụ ọna
maka na anya dị afọ ntị nwanne ọfọ ka mụ na-agụ ijebe n'ige eru n'isi ị na-aba n'ige tụlụ ugo nke na-anya alọ n'ugwu ede onye ọma ka ibulu egede jebe ọgwụ n'Enugu steeti ọ bụdị onye ka mụ na-achọ anyị lụzie n'ọgwa banye ezi ama nwanne m ajebe n'ezi ama mmakụ ka nke n'obele nwa na-eme ife siri ike Chifu Kenneth Jonathan Okoli ọnụ abụchi Nkwachukwu kwelu Nwokoli ọga obele nwa na-agụ na-ese n'ezi ama mmadụ ọgwa onye Chukwu meleze omebe ife ego n'ọnụ mmadụ abụrụ ọnụ Chukwu ọnụ abụchi nwa m n'ọkazila afụfụ wetazi afụfụ Chukwu Olisa gọzie ya o wee bute ike wee gbanye sinima n'obodo ndị asịrị agaghị alịba mana fechetarozi mgbe ọ na-agba odibo fechetarozi mgbe ọ ta afụfụ fechetarozi mgbe ọ na-ama mmiri anyanwụ ọnụ mmadụ ajọka nwa m elibe ndị asịrị abịa nwa m enwebe aṅụle ndị asịrị abịa nwa m alụta ụlọ ndị blọgas abịa nwa m egolu moto ndị blọgas abịa nwa m anụlụ nwunye ndị ajọ mmadụ wee bịa o nwere onye a ga-agbazula ọsọ n'enu na nwa bịara ụwa na-eze n'ụwa n'ọbịago na o nwere ozu na onye a ga-agbala ọsọ ọnụ ọbụchi biko ya lasịrị nwanne ime nụmana o nọ n'ụwa ga-ekwulili ime mma n'ụwa o nọ n'ugekwu ime njọ n'ụwa o nọ n'ugekwu ife kasị mkpa bụ pọket yi maka na ego kọzie yi n'aka ndị asịla na ọnụ abụchi ya lụzie ndị blọgas maka na o nwere ozi n'ife famenwulu ma ncha ife ọbụ na-eme o Yoba Chukwu IKENGA gidizile ọyịmụ IKENGA dịla ọbụlụ ka wele aha mana IKENGA dịrịle ọbụlụ teriki malụ ife ọbụ na-eme n'ụwa ị na-azụ afịa Yoba Chukwu IKENGA gidizile maka IKENGA dịla ọbụlụ ka wele enolịa mana IKENGA dịrịle ọbụlụ teriki malụ ịgba m ejebe isi ụmụ abụọ isu dị naanị ọba ka kedu onye ego onye were ego na-atọ ọkị Chifu Obinna nwa mmemme n'odogwu nwa welite akpọgala ya arabụ mọni onye ego arabụ mọni bio arabụ kọrensi ka mụ na-achọ nwa welite akpọdogwu nwoke mali mma wee kpata ego ife na bokochi wee kawo n'obodo ọba anyị arabụ ọba anyị nwere ike nga agụ ngwọ onye ọcha Obinna nwa mmemme na ya ọba ya ọfọ ka mụ na-agọ na mmadụ ama ndị oke ihe ife ọbụla emelụ na-atọ ka ọyịmọ maka abịazie n'obi ụmụ nnụnụ ekesi oke debeziela agụ ngwọ onye ga-eli nye alizie olisie ya na ọ ga-akwụ ụgwọ ka ịmara ụgwọ anya dị afọ ntị ọba arabụ na-ebu onye ọcha ịgba m ejebezie na ndị ọba anyị banye n'ụmụ ọgale aja kene onye nwere ego nwa obi aja kene onye buru ebu ọba ise kọmanda onye n'ụwa ise kọmanda a na-egbuchakwala n'oyi isi a na-egbuchakwala onye nwere ego manwa egwu nọ na ama mba gịnụ Chief Dukwanugo anyị emesi m mebisie nwa onye ọba ọgwụ onye mebisi onwe ya onye n'ụwa ọtakolu
agụ na-eri agụ onye uru agụ n'ụmụ ọgali ọba odogwu ezi nwa papaga ifekebo ana emezi wee mebisi onwe ya ojezie na nkonko olibalị wee mebisi onwe ya ọfụ onye nwere ego ọkpọ ya onye ọgwụ ego mebisie nọmba 1 ise kọmando bayutu general ide agụ na-eri agụ a na-egbuchakwala ọga ka mụ na-ajụ kọmanda na-ekene emi mebisi agụ nwere ikenga ọyịmọ ka anyị pịalụ mkpọrọ naba Paris ka mụ kene onye nwere ikenga ego na onwelu ndị nwere ikenga eji enwe ego ezigbo nwa aba jelu Paris bili ifemena chifu ike mefulu ọnụ ọha eke akikpo eze na Paris France onye ego onye ọma ezi nwa afọ akamite n'Abia steeti odogwu akikpo na nnukwu ka mụ na akpaịrịlụ gị onye nwere ego kwesị okporo ezi nwa aba na ngasị ifube ndị anụ igosi aba akikpo eze kenelu mụlọlọmisi sebele chukwu ọnụ ọha biri ogolimala obi die ọ dịzie ka o ji ọgwụ anụ dị mana ezi agwa bụ mma nwaanyị kemalụ ebere nwaanyị ọma akikpo eze si mụ kene ezi ọhịa ife mekwa na ama otu igwe unu amalugo motu igwe otu igwe na Paris ọga chifu chidube mebeniza ụzọ dị mma bishọp kantata nwaja na-ekene mi onye uru ebo na nkwele ezu n'aka dike akwụnike elede na mmọnwụ na-agụ arụ abịa ụgbọ amala eze onye nwere ego na Paris France ka isi eje nwa oyi na ọma mbala bishọp na-ekene ezi oyi si mụ kene onye bịala ụwa doo yọba chukwu ka ikenga gị dịzile maka ikenga dịle ọ bụrụ oke awele mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ nwanne m ife ọ bụ niile mene n'ụwa ya yọba chukwu ka ikenga gị dịzile maka ikenga dịle ọ bụrụ oke awele mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ ife ọ bụ niile mene n'ụwa ya yọba chukwu ka ikenga gị dịzile maka ikenga dịle ọ bụrụ oke awele mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ ịma na ikenga dịzile ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ ịma na ikenga dịrile ọ bụrụ tedi nwanne m mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ chukwu kele ụwa ogozi aka ikenga anyị o mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ amụta nwoke n'obodo ya bụrụ nwoke mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ amụta nwaanyị anya malụ na ọ bụ nwaanyị mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ chukwu kelu nwoke n'ụwa ka o nwe aka ikenga mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ onye lara ụla mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ onye lara ụla o egwuregwu ya n'obodo mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ okposi adịzile ọbanye na nkwu eji esi nri mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ ugbo Olisadoo gozi aka ikenga mụ mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ ịma na ikenga dịzile ọ bụrụ tedi gị malụ mana ikenga dịrile ọ bụrụ tedi gị malụ ewere mana eziokwu ka ibulegede jebe lọkpukwu n'ụmụ chieze
ụmụnne ochi Abia steeti ka njeke na onye nwere ikenga Chief Adibe Chief Ike unu afụgo nwa na-ahịa eze na Ghana odogwu nwere ikenga ego oke nwa n'ụmụtụ autonomous community unu afụrụ nwa na-ahịa eze okwechili abịa n'obodo Kufọ na Ghana na Kumasi ka ị na-achụ ifeji wee mara ohe bụ afịa moto pas ị na-atụnata dọma pas ye ị na-atụnata solo pas ị na-atụkwa pumping machine pas onyeọma odogwu nwere ego n'ala ukwu CEO nwata anaghị eze Global Services na Ghana CEO nwata anaghị eze AC Lodge na Kumasi CEO nwata anaghị eze Hotel and Suites Ikorodu Lagos wee mmọnwụ nwere ikenga ego anyị nwere nwata anaghị eze gas filling station na Warri Delta steeti Chibuike Nwadibe ịkarị gị itu afa n'egwu maka afa ya bago gbọọ one track ọga kenele m lọlọ lọlọ misisi Chidiebube Nancy Adibe Stainless nwa na ya eze ọkwa na Ghana kunu na lukwejili ife ọbụla ị na-eme n'ụwa ife ọbụla ị na-eme o yọba Chukwu ka ikenga gị dịzile ọyịmụ maka ikenga dịla ọbụla ụka wele mana ikenga dịrị ọbụla ndebi gị malụ ife ọbụla ị na-eme n'ụwa ị na-azụ abịa yọba Chukwu ka ikenga gị dịzile maka ikenga dịla ọbụla ụka wele enolịa mana ikenga dịrị ọbụla ndebi gị malụ anyị jebe na Nnedo anyị jebe na Nnewi anyị ekene onye Chimeleze anyị ekene onye nwere ego na Nnedo ọga Chifu Chukwuebuka Nriamao eze ọmọgọ Udonsu Trading CC ọkwa na South Africa ka ị na-achụ abịvọsọlụ Chukwu onyeọma Olisadoo onye nwegwuo na-akpọ iyo mmanwụ nwere ikenga Udonsu ọkwa chi na-eme eze ọ ga-akpata akpata ka anyị bịarụ mkpọrọ jebe nnachi ọgụ ka anyị jebe n'ụmụ nnachi ka nkene Gamalin 20 onye ego na Russia ọgwụ eji egbu azụ Chifu Okwuchukwu Okoye odogwu oyi na-atụ mba na China ntu oyi Okoye na Vieti onyeọma Ugonya tubelu nke izizi na nnachi ọgụ aka ikenga ya maka onye mone ga-alele mo mkpọrọ ọnwa aka anyị ka na-apịa akwa eze ntụ oyi Okoye odogwu ọkụ isi m bụ legedede ebe n'ugwu ka njeke na obele nwa ijeli India kwechili obele nwa na-eshi ya ọgaba ozu na-ekene egwu na Chukwuebuka Godwin akwụnala atụ ugo mkpụrụ akwụlatala ugo wee nwanne ọnya akwụnala atụ ugo n'Enugu steeti na ndị abụọ adresị ndị abụọ ji dị ebube onye nwe egwu na ọ na-ebecha Young Money na-ekene mi ife mekwa na yo n'India onye ọma dị mma ntu oyi si mụ kene ọgabozu na-ekene kwa ewele ajebu molume kaje kene nwanne m dị na mba nwanne ya dị abụọ iyo Chifu Tochukwu Onweke mụ ma n'ọbịa Wise move na Thailand
onye ọma Tochukwu na Monchi onye Tochukwu na Monchi onye ọma Tochukwu na Monchi femekwa na yo anyafụkwa na yo maka na anya dị afọ ntị Tochukwu ni ga-adịrị m obere nwa jelu Thailand wee buli ike wee nata Tochukwu ezomogo eze nwata onwe n'ụmụolumu ịgba marabago n'agụ ukwu nrie nwandị ji ụfọdụ n'ụwa ịmalụgo femenoyi mụ bụ nwanne m chifu nke mako na ntị dọfọ ọnwụ ọma na-ebe igie ọ na-eshọ onye were gị udogwu jelu n'owe n'Europe bili ogwevinu kevi nwandị ji ụfọ na nwa onye eribu nwanne eji ọgba bọọlụ nwanne m ọma na ọgba bọọlụ ego ọma nice guy nwanne m Olisadoo onye nwegwu ekene ọkụ ijelu obodo okporoko wee nwezie agba ifemena ya ijide ọbọ nwa ọnwa onye kere Olisadoo onye nwegwu na-ekwunyeli eweli ife ọbụla ị na-eme ọba Chukwu Olisa aka IKENGA brọda ife ọbụla ị na-eme n'ụwa ife ọbụla ị na-eme ọba Chukwu IKENGA gị dịsile ọyịmụ IKENGA dịrị ọbụlụ gawele IKENGA dịrị ọbụlụ deli kemalụ ife ọbụla ị na-eme n'ụwa ị na-azụ afịa ọba Chukwu IKENGA gị dịsile IKENGA dịrị ọbụlụ gawele ịnụlịa IKENGA dịrị ọbụlụ deli kemalụ ịma na IKENGA dịrị ọbụlụ deli kemalụ IKENGA dịrị ọbụlụ deli kemalụ ịma na IKENGA dịrị ọbụlụ dozubinu IKENGA dịrị ọbụlụ deli kemalụ ịma na IKENGA dịrị echefu ya n'obi IKENGA dịrị ọbụlụ deli kemalụ onye lara ụla IKENGA dịrị ọbụlụ deli kemalụ IKENGA dịrị ọbụlụ deli kemalụ IKENGA dịrị ọbụlụ deli kemalụ okposi adịrị ọbụlụ nkwu eji esi nri IKENGA dịrị ọbụlụ deli kemalụ onye lara ụla ebule egbe ya n'obodo ọbụlụ deli kemalụ IKENGA dịrị ọbụlụ deli kemalụ